nke onye chiri na zere. Ọ bụrụ na ị bụ onye obiọma ga-abụ ebe ọbụla onye siri wee bịa o bido kọwara ihe na-agba ka moto, gị onwe gị ebido metawere ya ebere, bido n'imetere ya ebere, gị na ya abụla ọyị, ọ na-akọrọ ka ndụ ya si wee kpọrọ isi n'ala, ibido na-emetere ya ebere, na-enwe obi ebere na ha na ife dị na ndụ ya esikwa ike. O nwere ike obido mee ka inyewe ya advice bifo ịmara ya na-aga na ibido kọbara ya ka isi eje ka isi ana. Achọrọ ka ị mara na onwe ndị bụ ọrụ ha n'oge anụwa na ụzọ very easy ha si abata ama ihe na-eme na ndụ mmadụ. Onye iro gị nwere ike ije kwụwa ụgwọ, o nwere ndị bụ ọ bụ ọrụ ha akwụọ ha ụgwọ, ha bịa ebido from nowhere ebido na-akọrọ gị kọbara gị ihe ị ga-eji wee metere ya ebere, ị nwee ike wee nabata ya from dị nabata unu abụla ọyị, ị gaa ama na trap ka esi etiri gị. Ọ bịazie onwezie infọmeshọn ọ na-enweta, ọ na-ese ndịrị onye ahụ bụ onye iro gị zitere ihe enweghị ike wee na-alụ gị njin, ebe ị na-asị na ịma akwụ ihe na-aga, ọ nọkwa n'ime opite ndị a na ọ mara ife na-aga, ọ na-alụ gị njin. Mgbe ụfọdụ ọnọkọta sef ọyọ ka inyere ya aka, ọyọ for help. Achọrọ m ka ihe ọnụ na-eme na ọ bụrụ na ị bụ onye obiọma, onye ga-abụ mgbe ọbụla ị na-emetere ndị mmadụ ebere, o nwere onye nwere nsogbu, onye ọbụla nwere nsogbu. Ihe nna aka na-agwa gị bụ ife ọbụla ị na-eme uchegodi ya na o nwere ụzọ ndị ọjọọ si abata ndụ mmadụ na-aka nkụ. Ha bịa epritend ya wee welu gị merụ biznes. Ife nna agwa gị ife mma maka ya. O nwere ndị nkwasakwa biznes a ga-abụ ha bịa efe ile na na-enweta infọmeshọn n'ebe nnọ wee jee na-ese ndịrị ndị firi na ha dị smart, mana ha ncha niile na kịta ka ha bịa ghọtazịa n'onwe ha ka ha na-eme ihe niile a sinsi na ọ bụla mmụnwa. Ife ọbụla ị na-eme uchegodi ya, onye ọbụla bịa na ndụ gị mara na-enye onye ọbụla oke, ka ị ma na onye ọbụla nwere oke na ndụ gị. Ọ bụrụ onye ọbụla ị fụrụ ịtụsara ya arụ, ọ na-akọrọ ihe na-agba ka moto, ịkwụrụ ọtọ na-ege ya ama na trap ka esi etiri gị. Uchegodi ya na ife na-emezu n'ụwa bụ ife mmadụ ama nkọwanwu, ife dị ike. O nwere ụzọ ndị ọjọọ esiri aba n'ụzọ mmadụ, ka ị na-echekwa onwe gị. Onye amara gị o nwere ihe ọ ga-emenwu gị. Daalụ.